Osonde. Biaba. Biaba, sige. KBC. Okay. KBC Osonde, KBC. Okay. Oh. Ọka gị hụ ya mere m taa maka Chineke gị hụ ya ga-efe m taa ihu ya kwụrụ n'afọ m taa ihu dị futbọọlụ agbara n'ime afọ m erika nga Man U na Chelsea versus Yugoslavia ha niile gbakọrọ m n'ime afọ ị na-aja kpurukpurukpurukpuru nwaanyị a na-ebutere ya ọkpa nga Chineke akpọlie ọkụ nwaanyị were magị white sakarin wụtụnaga na ọkpa na-akpachi afọ kema akpa ha eme afọ kamgbe ụkwụtụ m na-anyụ m na-agbọ m na-anyụ iti na-atọrọ m samba m nye ya na neighborhood uche ya agịdị ekwe ọnụ ike n'ime ọhịa Osonde. Diamante. Kedu 3000 nwoke nụrụ moto kere bọdụ. Oke, ego na nwoke na-arụ moto wetara. Ọka gị ihe mere ego meta maka chukwu gị ime na mpiti. Ịmụkwa nga m nọ n'ọhịa na-anyụsi maka ụda ahụrụ niile gbaga m n'ọchị ha niile dagatị ụda ke na-ada dudududu ke na-ada ya na-ada ya na-akwụ ndị ochie ị na-akwụ m n'ọchị na-akwụ ya dị ka nga nwambelansị bụ ozi na-eloge ndị ohi megafegekwanụ nga m tụkwurukwa n'ọzọ asị ote ka m ga-egburu si na-awụsị ha gafee n'ụda ahịrị ya ahịrị na-eme ha atrakshọn ha ji mata ọhịa ọga gị ọsọ mara ka taa ka mma na m nwere lere lekwe m lekwe ọsọ nna agba ha na-achị m adị ka m gbara bịada bute ebe ndịkọ na ote nso ote ekọ na ha anụdị m n'ụlọ akpa egbu ego m ịnọ na-adọ akpa ha na-adọ m na-adọ akpa ha na-adọ m ha dọga m ote ndọhapụ onwe m mgbe m bịaziri ya na disappearance mma izi aka na akpa nwa ọdụm ego m na-ajụzi onwe m ego na ọgwụgwọ ndafụ ka ọ dafuru ka ọwụọ ndị ochi na were lie iti na-agwụ m ike Osonde. Diamante. Ị na-akọ ka onye nri ihe na-aba n'anya uche nke mma na ịnara. Ọ bụrụ na ị wetaghị that 3000 kịta nna gọ gị ihe akwụchie gị na nga. Orubedị nke nga na orubedị nke nga 3000 nkịtị ụmụ a na-eji emesara aka a na-eji akụzi na chọọchị ị na-eji akpọchiri m na nga biko ndị dị mmeri ọnwụ ndafụ ka ọ dafuru maka Chineke mgbudikwanye ego na nwụkwa m ndụ Ọ bụrụ na 3000 bụ ego eji eme salaka mere m salaka were ego ahụ nye nke m ka ọnwụ ị wetaghị ego ahụ ka m si agwa gị etinye gị na nga mba na-eze manya kịta ị wetaghị ego ahụ ego a na-enye gị kwa ụbọchị iji eri nri tata ka ọ kwụsịrị tinyere ego ahụ ezuwe ewetakwa ekwaba ego ị na-adị ntị ka eyi na-egwu mmiri Chineke kpọkwa gị ọkụ ịwụ ọga mekanik n'ego oyibego ụwa ọga n'eluigwe oyibego iwu Dangote iyi black and black onye nwe ihe nwa ọhụrụ ị ga-enye m maka Chineke mma ịga nga ọkụ I burn down here ranga food kịtakwa gbamgbukwe aka ntị Igbo. I dey follow you for YouTube, sha. Those are comedy. Ano mara ke ego. Ma yo leba. Ma mo ka yo leba. Ọ ga-asụ Ma mo ka yo leba. That's good. You know this guy? Let's go. Osonde bịa ịkpacha aja ọkaka.